nwoke nchọrọ ịkpọta obodo oyibo na nwunye nwere ike itinye m na nsogbu ma ọ bụ na mkpọta obodo oyibo. Ofu nwoke sị m na enyi ya nwoke nụrụ nwaanyị na nwunye na-alụ ọrụ n'ụlọ ọgwụ, ịghọtago, mana ọnụ afọ ọ na-alụ n'ụlọ ọgwụ ịgbago Naija na ọ pasịrị akwụkwọ o ji wee jee mụọ nnesin. Ọ pasịrị, ọ bụrụ na ọ gụrụ so wee jee n'Oluwale wee kụkọ wee buru wee pụta wee welie na-alụ ọrụ n'ezigbo ụlọ ọgwụ na Naija, wee wekwalụ dise na akwụkwọ wee tinye n'obodo oyibo fa wee nye o nweta ọrụ, ịghọtagasị anya bịaba. Ihe a na-ekwu kịta o nwere ike ụfọdụ ndị mmadụ eche na ọ dịrọ possible. Ọ dị possible, ihe emego na US, ya o mego ebe wepụta list of ndị ji dagbo wee bịa ịlụ ọrụ ebe ahụ. Yes, ebupụta fancha niile tụ ụfọdụ nga zinego ụfọdụ back to ebe fasi. So ọ dị possible, mana ọ bụrụ ife mmadụ na encourage mmadụ to do. So kwanya this girl wee jebe na fa mụtago ụmụ na abụọ wee lụọ wee bido ọlụlụ bọọlụ wee kpọgote die na ụmụaka na abụọ. Na before di abịa na onwe this guy nya na ya na abụọ na atọ. According to the lady, na ọ sị na o nwere ife jikọfa na fada si Bongi, not just friends nkịtị. Di ya wee bịa wee sị na 24/7 ya na this guy nọ na phone. Ọ na-esigodu nri na earphone dị na ntị ya. Fa na-eje ụka ịgbarọ ụfọdụ ụmụ nwaanyị ọ bụgodu na ị nwee friend nyenu di gị respect na ị nọzalụ nnọọ n'iru nwoke na-akpọ nwoke ọzọ si na o nwere ife jikọrọ unu adịghị Bongi and expect that guy to be comfortable. Who does that? Yes, who does that? Is that possible now? Back to ihe na call. So kwanya this guy wee were aka nni ya ọnyọjụ were aka ekpe ya ọnyọjụ dị tina ewebego the guy iwu 24/7. Even the guy si na ọ dị enechizila ụmụaka anya, ọ dị enyetizili anya na ọnya na-egbogo ya na agbada mgbe ọbụla ọ na-achị ọchị. Ọ sị na ike ka njọ bụ na nwunye nwere ifele, ọ nọ n'ọchị ahehehehe, ọ nọ na ometụba onwe ya aka, ọ nọ ịmagolu onye nọ na fonu na-efe ile ịgba ebe na-eje ị ga-ama ife onye nọ na fonu na-akali ụka doroma, ị ga-ama. So kwanya dịtị mbido na-ewo the guy na-arị acha. O wee lụọ one day, ochiketi a warning. O lụọ one day, enukwerozi the guy. O wee nọkwala na fonu ka o si anọ na-achịghịrị ka o si achịghịrị. Enyi nwoke wee bịa wee fụlia fonu wee maa fonu n'ala. Ịghọtago? O wee malite n'oche wee tụọrọ ya ọkụ. Enyi nwoke wee maa anya ụla wee mata onye n'ala wee daa. Ana m asị that guy ọ marozi ebe ọ nọ o ji wee maa anya ụla. Nwaanyị wee tụtụrụ fonu wee kpọọ ndị eke wee landị anụ wee palụ nwoke. Pazalụ nwoke pụọ wee nenebe n'akwụkwọ nwoke wee fụ na akwụkwọ nwoke zuru ezu. Wee sị nwaanyị, kedu ife ị nwere ike ikwu? Osisi panagi ya na achọrọzi ise hapụrụ ya ụmụaka na nke abụrụ mbụ na nke abụrụ ịbụ. Otikwu onye nnu tinye ose. E wee bulu nwoke vụrụrụ ja na Naija. Nwoke wee lụọ ebe afọ wee na-atọ ọnụ wee dibe ihe a. Na-edi ihe a ihe ekwere odidi o. Ihe ekwere odidi. O wee kpọọ nyanwa bụ enyi nwoke wee sị anya nyeli aka na achọ ịpụta obodo oyibo. Ya wee si oke wee bido wee nyebeli aka. Mana before onye enyeli aka na o kwesịrị ịgbanwe aha ọ na-aza. Akwa ịghọtago maka na obodo si wee bata siri ike. Ọ bụ na ọ gbanwere afọ ya na o nwere ebe o tinye isi n'obodo ọzọ siri ike na fa ga-ama. Ọ wee kwalụ wee gbanwee afọ ya na ihe niile o nwere bụ ihe o ji akọwapụta onye ọ bụ. Akwa ịghọtago at the process iwe ajọka. O wee chebe ihe ọ ga-eme nwaanyị a ọ marọ. O wee daa akwụkwọ direct to ụlọ ọgwụ nwunye ya na-alụ ọrụ wee gwafa na akwụkwọ nwunye ya ji alụ ọrụ na akụrụ ya akụ. E wee mebe research wee megide wee bụrụ eziokwu. E wee palụ nwaanyị na ụmụazị gwuo na Naija. Nwoke wee sị ya biko na ya chọzi nụ ya bịa ka ọ gbasa anya. Ịma ihe o ji chọọ ka ọ gbasa anya maka na ka ajụbalụ ọ sị na o sokwu n'ihe ya ji wee mee ihe ya mee. Ya bịa ka ọ gbasa anya ka ya wee jebe obodo oyibo. Mana I don't think ihe a nụnwa bụzi nnọọ akụkọ so gwala akụkọ.
Akwa ịghọtago. Nwaanyị wee jụ na ya ma mgbasị ya. O wee were aka nna ya ọnyacha, were aka ekpe ya ọnyacha. Nwaanyị wee sị na mgbe ya jebele obodo oyibo, na ya kpọgotere obodo oyibo, na kịta onwe opportunity ije obodo oyibo, na o kwesịrị ịkpọkọta ịnyanwụ obodo oyibo.